Ugochitubelu na Oraifite. I'm an ancient high priest. Abụ m onye isi nchụaja na Ugochitubelu ọdịnala temple. Anyị na-agba afa miri emi nụkwazị ọrụ mmụọ dị iche iche. Abụkwazị m onye isi nchụaja na ọdịnala na Restoration Evangelical Mission, bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me a priest or ọdịnala evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa na oge awa nke eziokwu, isiokwu anyị ji wee bịa bụ family liberation. Gwa gị na enwere ọtụtụ family nọ n'ihe mgbu n'idiri enyemaka. O nwere ọtụtụ family nọ maka ihi na ha nọ in bondage enidiri enyemaka. Mana enyemaka enidiri abụrụ ụdị enyemaka a ọtụtụ ndị mmadụ na-eji asị ka eje lụọ ọrụ ezinụlọ. Ọtụtụ ndị mmadụ rụgoro ọrụ ezinụlọ jere ịjụ ajụjụ azọrọ. Ha nọ na nsogbu ya taa maka ihi na onye ha kpọtara ka ọ bịa rụọ ọrụ ha ọrụ ezinụlọ, ụfọdụ na-akpọ family deliverance, bịa mechaa ya onye ahụ ekpunyefe afọ na mkpọ daiti onye a cause more problems because na onye anwa che na anaeze ọbụla bilite megide m anaeze agada. Yes, ihe onye a kwesịrị ime na ebe ọbụla a na-agwọ ọgwụ obi anya ada etinye ya ose n'ọka ife dị mma ka a bịara ime. So onye ahụ ekwesịrị ibring fire bịa na family mebe ihe ndị ọzọ bọọnụba and so on and so forth. Anyị ga-eneba ihe ndị ya anya. Mana before we dive into today's lecture, important announcement. For children of the temple, cheta 15th of September our annual festival. Atụrụ na onye ọbụla child of the temple ga-participate in ya. Whether me ya ebe ma ọ bụ na ya ebe chat na WhatsApp ka m gwa gị ihe ị kwesịrị ime. Ọkwa nke bụ echepụta na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa anyị ga-achịkọta ụbọchị Satọde. Anyị mechie ebere na Fraịde bụ ụbọchị ikpeazụ bụ taa. Echi niile anyị chụzie aja mee saraka dị ya bụzie ihe mmedị na ya. Ya bụ ọ bụrụ na isoela anyị mara na ị ga-enweta ihe onyonyo ya echi niile bụ Satọde. Anyị wee gọkwuo n'ụlọ ọfọ mbido arọ ọfọ mbido ọnwa ọfọ. Isi ụtụtụ ejegoro m na temple chụọ aja gọọ ọfọ kwubi okwu n'isi ndị niile soela anyị all over the world. Nwere ike isoela anyị distance abụrụ ebara ya. Chat them na WhatsApp, forward your 3 prayer requests I get them on altar, then make token donation to the account number. Chat them na WhatsApp and one other things we need for you in order to book you. My WhatsApp number remains 0805-7837-672 on the screen. Now let's proceed. Gịnị ka na-ekwu maka ya? Abịa ka nkọwara gị ihe bụ ịtọ na-agba ezinụlọ. O nwere ihe na-ebute ịtọ na-agba ezinụlọ, mma akụwara ihe na-ebute ya. Agwazie gị ihe kwesịrị ime. O nwere ezinụlọ ụfọdụ dịka etu ọ dịkwa n'ọdịnala taa. O nwere ndị che na the whole thing, the compendium of the ọdịnala spirituality bụ ịgwọ ọgwụ. O nwere ndị bụ ndị gboo gwọrọ ọgwụ ma enwee necessity, and ọgwụ niile ha gwọrọ bụ ọ dị mma. Ọtụrụ ọgwụ ụdị ọgwụ a na-agwọkịta, ọgwụ nkịta a na-agwọkịta awụ ka e wee megide mmadụ ka a taa mmadụ amoosu. Ndị gboo gwọrọ ọgwụ obodo ji echekwado onwe ha. Ndị gboo gwọrọ ọgwụ fọ ike ihe ọma bata. Nwere ọgwụ niile ha gwọrọ maka ọgwụ ọ dị mma, ọ bụrụ ọgwụ ajọ ọgwụ ndị mmadụ na-agwọ kịta je gbuo mmadụ ibe ha na ụdị survival of the fittest ka a nara mmadụ ihe dịrị ya imegide mmadụ. Ịghọtara ya? So mana ana m ekwu maka ndị aje gwa ajọ ọgwụ eji ime ọkanga. O nwere ọtụtụ family nwere ike ọ bụrụ na nna ha mere dibịa mana o jee mee dibịa mee nke adọrụ ala, ma ọ bụ na nna ha tiri mmọnwụ tie nke arụrụ ala. Ịghọtara ya? Jee daa ajọ ọgwụ ma oke ike dị iche iche nye mee nke ọjọọ ya. O ketazi ihe niile ọgwụ ajọ ọgwụ ọ ga-ebuwata na biya na-elekwa ya. Ya bụ ọ bụrụ na dibịa gwọchara ọgwụ binye ọgwụ ka ị bịa na-elekwa ya, uche gị dịkwa ya. Ịghọtara ya? Ọ aka m ekwu debe na ya mara ọgwụ agwọrọ maka na ọgwụ na-ebu ebu. Ịghọtara ka ị ghara ịwa ọkpọ onye kpụ ya emechazi ibe anya ma nwere ike mgbe ahụ ya nọzie. So ajọ ọgwụ jọrọ njọ. Yes,
I can tell you ihe mkpata mmeji gwa gị ga-adabere na n'ọgwụ na onwebere onye ọbụla dabere n'ọgwụ lasịrị karịa ọgwụ a ga-anọwuriri gị. Gwa m single person dị anyị n'ọgwụ mechaa ghara ịnwụ ọnwụ ifere onwero, because n'ọgwụ na-eje enye ndị mmadụ overconfidence. Yes, and eze overconfidence anyị marọ na dibịa kwa ọzọ gwuo dibịa ka ị nwee egwu mmiri ma egwu ọkụ. Ọtụtụ je ịgwọcha ọja gba ọgwụ anwa ị mara na ọgwụ ga-disappoint gị because ọgwụ ọnwụ na nwere expiring date. Ihe eji wee formulate ọgwụ ihe dị within the time and space, and every action nwere equal reaction. Ihe a nwere ihe eji gwu ya nwere ike ọ bụrụ ihe na-eku ume, ọ bụrụ mgbọrọgwụ, ọ bụrụ ahịhịa, ihe niile a nwere time expiring date. Ọrụ ha n'oge ahụ otipịa ịghọtara ya, gị nwa na onwe gị bụzie na agha amara ibu isi ụkpọrọ ha ka anyị si gwụpụtawa n'ọgwụ and adịgo m experience. Yes, by virtue of who I am and ihe mmegoro experience na ndụ a, m nwere ọtụtụ ihe ma ama akụwara gị maka na ịrịgorogo n'elu ọjị ma afịa. So o nwere ndị nnukwu nnafa gwara ajọ ọgwụ, agwọcha ajọ ọgwụ a nna ha wee nabachukwu ọgwụ wee kunye ọgwụ a kụrụzie o debe onye ọbụla isi aja onye a pụtazie ọsị na-ekwu okwu ọdịna ọsị na ọdịna na-achọ ka akwụkwọ nke a nnukwu nna ya gwọrọ kwa nke na nnukwu nna ya wuru ewu mee nnukwu dibịa kee ike. Mana kịta ijezi ebe a nọzie ebe be ndị ọdọ na-atụbe anya nọ ebe a ka nwata one great man biri na-etiri mmọnwụ ma o mere dibịa. Mana ije ebe a wụ na-akaghị ka nke ụlọ bụ ihe dị ebe ahụ, nwere onye kutere ume ọnwụ ike adị ihe niile a na-eme ọ maka na ọgwụ ekuniena. Mana ọ bụrụ na ụdị ihe a na-eme na be ụnụ chaatị m ka nyere gị aka gwa gị otu anyị esi napụta gị ma ọ bụ napụta ezinụlọ ụnụ. Ọtụtụ ebe mere ụdị ihe dị etu ma ọ bụ ebe e gburu mmadụ ma ọ mewuo nwa akpụ ọkpụ ma ọ bụ nwa ada ma ọ nwaanyị bịara iche eji ma ọ mee ihe alụ emelụ. Ị ma na o nwere ndị ka e wee kee ike ka e wee wugbuo oke obi eje gbuo mmadụ, emesizi oke obi a na-ewe mmadụ ntị ọ dị. Ọ bụrụ na ị chọrọ ịtụ atụ na ndụ a itinye n'aka n'ihe gbasara ọgwụ, yes, kama ya bụrụ ihe mmụọ ka ị na-eme. Ịghọtara ya? Eziokwu na okwu mmụọ ụfọdụ kịta na-ewerego ụmụazụ ụmụkekere ụmụazụ chọrọ ego mbute je wujuo di ya. Onye ọ dịrị nwere ike, okenye ọ dịrị nwere ike ji na ọya eji ọbụzụ ụmụkekere ụmụazụ ndị ego mbute ọ bazie di ya o jee gbuo mmụọ dị ebe a, o gbuo mmụọ dị ebe ọ na-enye mmụọ ajọ ndị onye bụ ebu ụzọ nyebe mmụọ ajọ ndị mmụọ agbakudo ya azụ, o gbuo mmụọ o jee butezie ọgwụ ọ gwọrọ agwọ wee na-eme si na ya na-atụ ndị mmadụ na arụsị na-egbu kọmọnụ aka ga-adị ọcha ka dị ọcha. Mana ọtụtụ ndị mmadụ bụzi na ọ bụrụ na arụsị jide nwa ya nwa na-ekpe ka ekpe ikpe na mmụọ bifo egbuo ha ewere ọgwụ ji gbuo onye ahụ. Ọtụtụ ndị mmadụ na-eme mpụ. Gịnị ka m na-ekwu maka ya? Ihe niile ị na-eme na-akwafu ọbara n'ike na-eti aka n'ihe ọjọọ emechi ya afịa emechi ọgwụ ga-eguni mgbe ahụ nwere ike maga anọziri ya. So o nwere ike ọgwụ a gonizie obido mkpamkpa n'obodo maọbụ na ezinụlọ, ọdazie na ya eje kpochi unu, ọdazie na ya eje kpọba alụ, ọdazie na ya eje mebiwe ọgwụ. O nwere ike ọgwụ famili emere alụ maọbụ na-egburu mmadụ maọbụ na-emere nke maọbụ nke ọzọ, maọbụ na o nwere onye akwara akwa na ya ọ na-egoni na enidiri ihe kwesịrị ime bikos na aka mmụọ abatagobe ịgba ụgwọ. So ihe a ya emezi mgbe ahụ kwesịrị abịa ebe ụzọ pụọ alụ denụ mee ka ana jụọ oyi kpochie onunu, mee ka ana ngwuru a jụrụ oyi, ife adịkwa mma. Mana ọtụtụ famili na ha ụdị ihe dadakwasafa instead of ha ga-akpa n'ala kpa n'ọfọ, ife ha ga-eme oje chụọ ofu ofeke maka na dibịa ahụ maọbụ si ya nwa prọfet ya agwụgo ha ihe na-eme ụnụ na ebe iwe si ebili aghasara ụnụ ihe wụ na be nna ụnụ ka ụnụ si. Agwa anọghị etu agụwa ofeke ifenye ya obi ga-agbaje na obi be nna gị. Ọ bụrụ obi wụ the problem, maka na obi ezigbote obi bụ ka ọ dị mma. Ọ bụrụ maka ana dị na be nna gị, ọ bụrụ maka akwarị dị be nna gị, akwarị bụ ka ọ dị mma kama na o nwere ọgwụ emebi ọgwụ dị. So ọ bụrụ na onye ma anya abịa ihe ọ ga-eme ya ọbịa o mebie ya bụ ọgwụ
kpochie onunu ya bụ ọgwụ gwuru ọgwụ ahụ gwuru ebe anwa mee ka ana jụrụ oyi udo adị. Ihe ọ ga-emeziwu activate ya ndị ichie, activate ya na ngwuru anwa, activate ya mmụọ sogasị anụ, ọ activate ya mmụọ sienu, ngwuru adị protected before ma abataba. Ọ ihe kwesịrị ime. Ọ bụrụ ije na-akwatu ọlta site na ngwuru, maka na agwara gị before na obi ndị ichie bụ ọlta. Ebe a dara na ngwuru bụ ọlta, akwara bụ ọlta na mmụọ ndị ọzọ dị na ngwuru. Ụfọdụ taa ka ụfọdụ si mekwa ya na ụmụnna, si na ihe mere ụmụnna ha adịghị aga n'iru bụ nke a ma ọ bụ nke na can tell you. Ọ bụrụ ije bụsie kwatu those altar because a na-eze bụ ite megide ba na-eze igbe ha ma aga n'iru. Ndị nna ụnụ ha hibe those altars, they did it because know what is best for ihe na-eme na be ụnụ. So ọ bụrụ onye nwa bụrụ those altar bụ ya problem. Ya problem bụ identify mmụọ ndị na-alụ ezigbo ọrụ, activate them, then destroy ya mmụọ ndị na-alụ ajọ ọrụ bụ ndị sitere n'ike ọgwụ na ike ajọ omume niile wee na-agba ụnụ mgbara ezi ụnụ wee na-egwu ụnụ. Ọ ndị a ka a ga-eme annihilate, then activate ya ndị na-alụ ezigbo ọrụ, udo obi abata, ihe furu efu abataba. Ka nkwụsị ebe a. Inwe ajụjụ na nkụzi ma onye chọrọ ka agbara gị afa miri emi, chat me na WhatsApp 0805 7837672. Let us pray. Ekwem na Chineke. Ekwere m na ọ dị ihe siri m ike nke Chineke na-apụghị ezigbo ụzọ m ga-esi lụwo ya n'ihi na ọ mazuru ihe niile. Obi m siri ike na Chineke emeworo m ya gazie. May the blessings of Chukwu pụrụ ime ihe niile be with you all. May you be protected, may you be blessed now and forevermore. Ya gazie, udo dịrị ọnụ.